So ka anyị masị ife ka anyị mara ife na taba anyị bịadozie ebe anyị ka anyị mara ife Enugu steeti na Enugu Ebonyi steeti Anambra Abia Imo steeti anabụrụ Igbo ebe ahụ nata na ebe a bịa dozie ebe ụnụ bịa lụọ na afịa. I greet you in the name of the Lord Jesus Christ. I'm your brother evangelist Ebube Joseph. Biko na ụmụnne m o nwere ihe m fụrụ na Abuja yesterday wutere m n'obi. O wute ka m ji wee chọọ ka m mee this video na eme now. Ọtụtụ oge ọtụtụ mgbe ndị ugwu na ha bịa fa na-emebisi property anyị property ụmụnne anyị n'ugwu Awụsa. Fa na-emebisi property ụmụnne anyị n'ugwu Awụsa and ha mechakwa ya onwere ihe gọọmenti ga-eme maka ihe dị otu ahụ. Mana ihe m chọrọ ikwu bụ ugboro n'one ka ife ga-eme anyị nwawo ndị Igbo ka anyị mara ife. And some of you people nọkwa n'ugwu Awụsa na-achọ igokwa 100 plot of land ị na-achọ ile oche gị n'aka gị ebe ahụ. Some of you people nọkwa n'ugwu Awụsa na-achọ igo 200 plot of land. Ọ na-agwa ụnụ anyị ma na o siri ike mana ndị Igbo niile ma anụ n'oge ga-esi bịa dozibe ụnụ ihe niile ahụ na-alụ n'asarị bịa bute ya na n'ọnụ bịa lụọ ya na n'ọnụ. Ife niile ahụ na-alụ n'asaịdị gị bute n'ihe na ana Igbo lụọ na ya ebe ahụ. Kedu ndị resọt ọ na-enye anyị ife a? Kedu ndị mgbala ọ na-enye anyị ife a? And afọ niile agbachara ọkụ nwere ihe gọọmenti ga-eme maka ya. Ọ na-ewute m afịa niile ahụ na-alụgị na mba na-edozi mba ndị ọzọ ọ dịkwa mma. I'm not against it. Mana ihe njiwadị against it bụ ihe ndị a na-eme anyị sometimes. Ije ewute m bụ sometimes fasa anyị ndị Igbo na-anọ jee nna bonu jee biri bonu. Ị na-aga bonu ka ibili bonu ebe ị nwere more than 10 houses nọ n'ahụ ọsọgo pụọ. Kedu ihe ị ga-eme? Ị ga-ebu ụlọ niile ahụ ịrụrụ si ị ga-ebu all your land and all your market ị ga-ebu n'isi wenata ebe nna gị. I'm not against ịga mbọ ga dozie mba ndị ahụ mee business ebe ahụ mee business ebe ahụ. Mana ihe ndụ against ya bụ anyị mechi ihe niile ahụ dozisi ebe ndị ahụ ọ nọ sometimes asị na isibe ha pụọ asị na isibe ha pụọ. So o mego how many times? So ka anyị mazie ife ka anyị mara ife na taba anyị bịa dozie ebe anyị ka anyị mara ife Enugu steeti na Enugu Ebonyi steeti Anambra Abia Imo steeti anabụrụ Igbo ebe ahụ nata na ebe a bịa dozie ebe ụnụ bịa lụọ na afịa ahụ na-alụ na mba bịa lụọ na ya bụ ụnụ ebe ọ na-abụ sometimes ma asụ n'ụlọ na adịghị m ekwu okwu a nkwuchi aka ịkpọ mmadụ ibe gasị no. Mana ihe na-ekwu bụ eziokwu. Ihe na-ekwu bụ eziokwu. Adịka m kwuru before, some of you people na-anọ ugwu Awụsa na-achọ igokwa 200 plot of land. Some of you people na-achọ igokwa 10 plot of land ị na-achọ ịlụchi gị n'aka gị ebe ahụ. How many times ka ihe ga-eme anyị ka anyị mara ife? Adụrụ m against ịga na mba ọzọ lụọ ụnụ mee business ebe a no. Mana ebe ọ na-abụ anyị gaa na mba ebe ọ na-abụ anyị gaa ihe dịka ugwu Awụsa lụọ ụnụ mee business mee everything sometimes ọ na-ewute fe n'obi fe na ha like ihe anyị na-eme n'obodo fe. Kedu ihe anyị na-arụzi dat na ebe ahụ? Ọ ka mara ichi ha n'azụ bịa na ana anyị dozie ana anyị ka na anyị maa mma unu ba anyị mewe ya akụluo ụnụ ọmụrụ onye kpara ya. Adụkwa m against ịlụ ihe na mba. Adụkwa m against ịga na mba ndị ọzọ gaa dozie obodo fe mba. Adụ m against it. Mana ihe na-ewute m bụ ụnụ ma ebe ọ na-abụ ụnụ dozisi ya sometimes fa asọ ụnụ na unu ejiri uche wee mara na ebe ahụ adụrọ mma ụnụ ịnọzi ebe ahụ. Unu ejiri uche dịpatị ebe ahụ chọọ na ebe ọzọ n'ọnụ ya ka na-achọ ikwu. How many times ka ndị ugwu na-asa anyị na-esi be ha pụọ sometimes egbuo ụmụnne anyị a na-atụ asị ọ bụrụ na mụ na-amụnye ọkụ ka ọgba agharado no. But I'm saying the truth. So ebe ụ na-amụ agụ na ihe a na-emekarị n'ugwu sometimes why can't you people isi ebe ahụ pụọ chọọ na ebe ọzọ ụnụ anata bụ ụnụ dozie ebe ụnụ mee business ahụ bụ ụnụ ndụ ka mma karịa ego. Ọgwụ chakwa ka ọha n'ọnụ. Ekpere m bụ ka Chineke ga-enyere anyị aka n'aha Jizọs. Amen.